Eki onye amụma ndị egwu ndị anyị na-agba iwe nwere egwu ibe abalị ka anyị na-eme n'egwu ilili nna ilili nna m aka na-eti ịgba egwu eberebe ekwe n'ọzọ ojidejide ọkalaeze ọkakanyeru na ọkalaeze olusi na ọkụ ọgwụ na-eri nwere ọga na-egbu egwugwu alụsi ma ọga alụsi ma ihe na-egbu cheja na ndị ya njem onye chọrọ m na ma ọga na-egbu ụfọdụ ike akọ ewepụ na nna m gbalịrị egwu nne gị gbalịrị egwu egwu a na-adị dịka m na-agwa m na asara ịdọgwụgwọ asara ịdọgwụgwọ bụ egbe na-agwa mma na ya ga-agbagbusi o nwere onye nọ n'akwụkwọ o nwere ịnụ onye gwụrụ ndị Igbo mụrụ m tụfanụ ọnwa bụ maazị Nnamdị Kalụ siri ihe ụmụnne ya ya gbababa nne ya ọdọlị nwa m Nnamdị Kalụ tie na nga wee jụọ ọgbazikwa na ọchịchị onye kwuwe uche ya ọgbazikwa na ọ dị mma ka a na-eme nnukwu ime egwu nwere wee tụwa atụ ndị niile ọnụ na-ekwuli Igbo niile ọnụ niile na-ekwuli Igbo ụlọ nọzikwa n'ụlọ ndị ọnụ niile na-ekwuli Igbo ajụjụ ga nna mmadụ ọnọzikwa n'ụlọ atọrọ eze mgbe oligide eze ọzọ mazụrụ ya galale ntụzi ya nkume eze na ajụjụ nwanne nna m ndị nweze ana m agọdụ na-ekwuli Igbo nwezikwara onye dị mma erebu ka ọ dị mma ka anyị na-eme ka ụzọ dị were ilili ụmụnne anya ahụ ewegharị mmanya gekwe ndị ntị ndị Igbo mụrụ m ọ bụrụ ọnwa egburu ike mba emego odumodu ike mba Nnewi Nnamdị Kalụ ga nọrọ na nga wee tie tata na-eji yahụ na ajịbo n'isi agụ ndị na-eti ebe eberebe ajịbo ba anụsọnanta Chukwubuike ọ bụrụ ibe ịkpọrọ gị na-eme kenka dịka ebe na ajịbo n'isi agụ na-ekwu udelibu ọ bụ ebe na-ahụ kelele olu onye na-alụ n'ụwa nwenya ga-egwu ajịbo na-eme ka enwezili n'isi agụ ajịbo n'isi agụ eguzi ebe nso mmemme ọkpụkpọ mba egwu a
Let Oliver the cook. What will not get me to know? Even in a long woman, they would leave Poland. What would not you come on command your dinner? I am not talking about the saga. I was one if I balakain a man in a man. He can't go with the Liban. Abu Bamba na nyame gura kana ndi tutame yawe ona gochi edi ba tuwa ko ndi ko ni mfana ono mbade ni bila no mwenenu wende waburo yabu na kedele inanu Mwazi egutata konya meme malia Ego bunalet Bita wibonak Nanyo zemene suba Wasita sibitini sitibini mwasa deba kabaka Oliver dikopa kabaka It's
mmanwụ na-eme chifu sekuriti nwa m ọnọdụ ugo ọnọdụ ugo ọnọdụ ugo ibe na-emelibe anya ọnọdụ ugo mamụ ọhụrụ ibe ọnọdụ ugo onye gwudeli gị gwudeli mmadụ n'isi agụ egwu ọ na-atụ dị ndị na-eme ibe egwu egwu na-atụ dị ndị na-eme ibe egwu obodo mmadụ ga-anyịba isi agụ ka ịbadebe tata n'ime ọnọdụ egwu ogu mmadụ ogu ọkụkọ ọnọdụ ugo na isi ọnọdụ ugo ka eji amadụ shamadụ vigilanti n'isi alụsa ọnọdụ ugo n'isi agụ nwegbu ozi ememe nzukọ nwanyị nwoke ukwu n'isi agụ ọnọdụ ugo na-egwu na ọnọdụ ugo ikuku ọma n'ọnya n'isi agụ na oke ikuku ga-eme ebe ụmụnna agwa oke ikuku ga-eme ebe ọnọdụ ugo nwe ibe na-emeli ibe ikuku ọma n'ọnya ọnọdụ ugo nwe ibe na-emeli ibe ikuku ọma n'ọnya ọnọdụ ugo nwe ibe na-emeli ibe mmadụ ji ejide obodo prọfet ọrụọla eze amachi onye dị n'izuzibe kelele bụ nwanne egwu ego kelele bụ ike ngọ ndị egwu na ala Igbo niile onyebe ibu dị ike ngọ ndị egwu onyebe ibu dị ike ngọ ndị egwu nwanyị ọ na-azụ na ala ike ngọ ndị egwu na ibishọ onyebe ibu dị ike ngọ ndị egwu nwanụ nwanne ọgwụ ego ọba egwu na-akpọ dị nwanụ nwanne ọgwụ ego ọba egwu na-akpọ dị ọ dị ka ihe mụ na anwụ nwa onye mma ọgbọ ka egwu na-akpọ ego ọ dị ka ihe mụ na anwụ nwa onye mma ọgbọ alụsị mma ọgbọ gajọla Amerịka nakọbazi alụsị mma ọgbọ gajọla Amerịka bili nakọbazi anyị na-echekwa Biti moto Nigeria Limited Biti moto Nigeria Limited Biti moto Nigeria Limited Ikago onye bụ gọvanọ Anambra steeti n'obi ị na-ebi ya ka amụma ọtọwọ nne-ebu amụma ọtọwọ nne-ebu amụma ala mmadụ adịrọ m aka ọ ga-emerele egwu onye mpọmpọ ọka egwu onye mpọmpọ ọka Biti mmadụ Nigeria Limited onye ọ na-asụ n'ọgọ dịrị ya hụ n'anwụ onye mpọmpọ ọka alụsị n'ala obodo oyibo ndị Igbo na-emeri Biti mmadụ Nigeria Limited Ikago onye na-agụ agụ onye na-ekwe ekwe chọbụrụ n'egwu ya gịnị iyi n'oge mụ na gịnị bụrụ iyi ya bụ gị na-agụ agụ mụ na-ekwezi ekwe egwu
niile Igbo nọ ebe niile Igbo sọtụrụ ka nna ya yi ka agbagara ka e ga-eme ndị ineru anya anya onye Awụsa na-akpali PPO onye Awụsa na-akpali onye Yoruba na-akpali Igbo abụrụ onye na nnukwu ime ezigbo anyị ga-ayili eziokwu na mana ka o si na-edi anyị ga na-eme ụwa n'ochukwu na-eme eze o bụrụ ka onye ara na-ede ibe onye mere ka na-eme Igbo mụrụ m onye ọbụla tụgharịkwa n'uche n'ibe anyị na-eme onye na-amara ebe o si bịa a na-amara ibe ọ na-eme onye na-amara ebe mmiri si mmalị ya a na-amara ebe ọ na-akwụsị dị n'elu kelele ana na-agbalị na-ebulisi n'ogologo ajụjụ ụka mma a na-agbalị mbilisi n'ogologo eze nwanyị na ụka eze nwanyị ike ego ọ dịmadị ka agịrị ike dị ime amalị m nwaanyị ahụ n'ọga nwanne ogbe ego nwaanyị m